Wagandi Beluquarano, Ibasucatarano, Ubumba Panigarano, Wagandi Beluquarano, Ibasucatarano, Ubumba Paniela. Nwa Sofia nwezi Igbo Nwokoli na-asị gị ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba ọhaneze na-enene anyị na ndị na-ege ntị ekene m unu ha mbụ Sunday Okongwu Bichie aka Chief Sonny Kampala ọnụ na-ekwuru Igbo na Lagos niile ọnụ na-ekwuru ụwa niile gba gburugburu bụ ndị mana ebe ntị ekene m unu ọ bụ ọnụ na-ekwuru Igbo na ụdị ịkụpụta egwu eji malụ ndị Igbo na-ekwukwe n'ihe dị mkpa ndị ụwa niile ga na-anụ banyelụ obodo anyị nọ n'ime bụ Naịjirịa ekene m unu ije mụ na egwu etekakwa n'aka obirekwa nta ihe njizi na oteka bụ ebido mụ ije egwu a na nwatakịrị ka m si bido na nwatakịrị bụ na egwu dị be anyị nne mụta nne m mere egwu nne mụta nna m mere egwu nna m mere egwu nne m mere egwu owelu m n'aka ọ dị n'ọbara owelu m n'aka wee jebe ije ya bụ egwu ka m na-eje akwụkwọ ndị mụtara m sị m maka mgbe ha mere egwu nke ha mgbe ha ga na-akpọ agụta ọra eke na-eme egwu ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa ọ na-abụ ebe ejere egwu aji ewe aghụrị ejiri egwere ya na-eji egwu eweta ego mgbe ahụ eji egwu ọ na-agụ ha ka ọnwa ebe na-eme ya ha jee enye ha mmanya enye ha nri awụ ihe ọkụkọ ma ọkpụ ihe ewu na ebiri na ji ha nata egbu oke rie onye ọbụla erie onye ọbụla obi ara atọ onye ọbụla ụtọ wee malite iji egwu ma ha wee sị m na o nwere uru eji egwu aba na ihe eji egwu aba bụ aṅụrụma were na-achụgharị ụmụ nwaanyị ha bụrụ ya mgbe echi ya si na nke mama dịkwa n'otu ha were n'okwu nwatakịrị na-achụgharị m egwu mgbe ha nkịtị na-eto na-agakwa akwụkwọ mana mgbe oge luolu onye ezighi ọnụ okwu ịkwụsị m n'ọnya mpa m ji iwe na ọnụma na ihe gbasara egwu a na m chọrọ na egwu asị m egwu gịnị o were iwe sị m oke ma ebe ọ bụ na egwu a mụ ji chọwa ihe m ga-alụ na ọ bụrụ ma chọọ ihe m ga-alụ mụ na-eme ihe were iwe chụọ m ọsọ mgbapụ na Enugu hapụ Enugu bịa Lagos steeti wee nọrụzie Lagos a ka m nọ wee zie ozi si kpọgote ndị a mụ na ha na-eme egwu a na East na Enugu agbagote Lagos mụ na anọrụ mụ na ha biri ibe m ebe m bi anyị nọrụ bido ebe a anyị bido na-etinye egwu na-aga from beer parlor to another. abịa m Lagos na 2001 ka m gbagote Lagos wee bidozie from there no 2001 no 2002 so 2003
akpọgote nwe ezi ozi akpọgote m ndị amụ na ha na-eme egwu anyị nụrụ 2003 ebe 2004 anyị wee tinye egwu izi ntị a na-akpọ Chidera egwu nke a etinye ya emechaa lọnchin ya ka anyị si lụrụ egwu alụọ m ya to my satisfaction wee sị ka m cherugodi ndị mmadụ na-ayọ mbupụta ya n'afịa nsị mba 2005 gaa 2006 na ebe 2005 ntinye egwu akpọrọ Igbo ekwesịghị ichi obodo alọnchi ya na 2006 na-eweta aka 2007 wee tie mgbe Igbo bụ mgbọrọgwụ Naijiria nke gara ụwa niile okirikiri na bidozie mgbe akwa anyị na-agakwa na-etipụtakwa efere egwu mma ekwu eziokwu onye ọbụla kọọ nke ya onye ọbụla na-akọ nke mma akọ nke m ana nke m bụ eziokwu ihe mere bụ na before tupu m gụba egwu a nke pụrụ iche ọ bụrụ agụụ adịghị egbu m mana ihe sikwere ike ihe siri ike mana agụụ adịghị egbu m at least mana nwa ha ka o si abịa mgbe a na-ama na ejie Chineke nna gọziri m na nwata at least nne mụtara anyị my mother na mpa m akasiri ha ike nọ na ọnwụ bịa nara anyị my mother etinsi bịa dịka ọ dịtụ somehow mana ọ bụrụ agụụ ada agụ ya at least ekere m my father is a hard working man ọ dị o mee ike na agụụ egbughị ụmụ ya ọ na-enyeju anyị afọ mana ọ bụrụ na ọ dịla anyị mma mgbe ahụ nwanne m nwoke ịma na ebe ọbụla ihe ọbụla mmadụ na-eme n'ụwa wee ebe ọ dị izi mgbe ụfọdụ asị na ndị na-eti egwu na onwere ihe a na-arụ na onwe ya a na-eche na ahụbịa wee maịkị gụọ egwu agwaghị agwa m isi na-echu ụmụ ụla dị n'egwu a na-agụrụ gị ọtọ gị ụtọ ịdị hapi na enwe aghụrị osigakwanụ na-echu ụmụ ụla dị na ya na ndọrọ ndọrọ dị na ya nwanne m onwe ya ebe ọ dị izi ndị na-eti egwu na-atakwutekwe n'ihe aja ma nke anyị na-agabiga onwe nke anyị ga-agaba anyị arụ n'ụzọ Sundays ọ bụrụ ije anyị na-egwu nwee ebe ọ ga-aba anyị bịa ọgba aghara dị nwee nke ọ na-aba anyị bịa na anyị na-eje n'ụzọ moto emebi na ihu anyị n'ụzọ ị ma hapụ moto iji eje egwu na ngwa egwu jebe ị ga-arụcha ya ma ruo ebe ị na-eje kama ahụ ruo ebe onye kpọrọ gị egwu ugwu mba
m na-eti ka ha na-akpọ egwu ekpiri ebe a na-akpọgodo ha ncha na high life mana abịa Yoruba nwe ya na-akpọ juju afro juju music bụ egwu ụdị egwu baa ya egwu ekpiri egwu eji mara omenala obodo onye ka m na-eti akpọrọ egwu ekpiri ihe mere bụ na ọ dịkwu mma ka isi m kọda alụ unu ebe nsi maka na ọ na-eme ndị mmadụ na-emebe na-adọ ndọrọ nke akpọ argument ụfọdụ si na nsi otu ọcha ụfọdụ si na nsi nsugbe ụfọdụ si na nsi ọka ụfọdụ si na nsi oyi wee mee ka ama na ihe niile na-ekwu o were ebe nsi n'ime ya ụfọdụ si na mmụrụ egwu n'aka Ozemene Nsugbe ụfọdụ si na mbụ nwa Ozemene ụfọdụ si na mmụrụ egwu n'aka Moroko eme ndị a niile nwere mmụrụ egwu n'aka amụrụ m egwu amụ n'uto na aghọpụta mba amụ egwu amụ egwu na-adị n'ọbara ihe mere bụ na abụ m onye Enugu steeti abịa na Enugu steeti abụ m onye Eziagụ abịa na Eziagụ abụ m onye olo ebe nsi bịa onye kpa n'imụ bụ mmasị na ife anya ọgwụ edu ihe mere bụ na ihe m ga-agwa ndị mmadụ bụ na nke a kpọrọ ndị asịrị bụ na agwa m mmadụ ịnọrụ n'ụwa ịpụta ụtụtụ ikpe ekpere kene Chineke nna na ogologo ndụ oye gị na ha isi ike oye gị wee gwa ya gozie elu gị ụbọchị nke taa na ịpụwakwana ụkwụ ije gị bụrụ ya gagasịrịrị werere ya wepụrụ gị ndị ajọ mmadụ wepụrụ gị ndị ajọ mmụọ wepụrụ gị ihe mberede nke okporo ụzọ ihe ọbụla bụ ihe ị ga-emeta gaa na ntụziaka ya ikpe ekpesi ekpere anyị jebe ebe ị na-eje wepụ anya n'ihe ọbụla mmadụ ibe gị na-eme ọ bụrụ ịpụta ịnọrụ n'iyo onye a jee ọbụna ọgbarụsị pasị na-adịghị mma esi na-ekwe na o yiri esi pasị na-adịghị mma o yiri nke dị mma esi na ọ na-eyi nke adị mma maka na ọ na-eme ka o ji ego o rie nri isi na ori o bụrụ ọnụ isi na oburu ọ gịnị ka anyị ga-eme ndị ụwa ọ bụrụ ya bụ ihe mmadụ na-ebute asịrị bụ ntaji ya ekwuru na ya ukwu a na-ebute mmadụ ji asị asịrị mgbe na-asị onye ọbụla fụ nwanne ya n'anya ka o si fụ onwe ya n'anya nke a gaa n'ụsọ ọzọ dị ka ibe ya bụ nke nsịrị akara aka anyị dị ka ọnwa ihe ụsọrọ mmadụ na-egbochi mmadụ ihe a Chineke kwadoro ya ka ọ ga-abụ andị mmadụ emezina ịfụ na onye a na akara aka ya bụ egwu a sị na akwatịzina ka ịkwaji ya ka ọ tụba afịa bụrụ mpụta maka na ndị na-ebi mpụta na-ebu ego na-eme nke ọ bụrụ ya ndị na-eti egwu na-akpatakwa ego mgbe gboo ka a sị na ndị egwu na-akpata ego na ndị na-agbabọ mana taa ya akpatakwa ego ndị na-eti egwu na ndị na-agbabọ akpatakwa ego ma ndị na-eme iberibe ma ndị bụ ndị na-eme onukwu akpatakwa ego mgbe izi ga-abụ onye na-eme ụdị ya asị na o nwere uru ọba asị na ekwu akpawa nkata ụmụnna asị gịnị ka akpọọ ya asị na o nwere ezigbo alụ ọ ga-atụta ma kịta abụzia na ị na-eti egwu onye ọbụla bụrụ nwanne gị onye ọbụla asị na ya bụ nwanne ya na izizi m bịara obodo a ụfọdụ ndị ụmụ be anyị bụ hafụ m ka m na-akụ egwu na alaba ha na-ezogharị ha na-ene ịbịa kụ egwu ka o si hafụ East bịawa Lagos ọmambịa si ibi emewe biznes ha na-eme ọ na-akụgharị egwu awa ahụ na-aga afọgodi ha da-adọchigharị ma tata ikwutere okwu a na-akpa izu gị na mmadụ ikwu na-ekwu ikwu esi na ịma Kampala kedu ịma Kampala na nwanne ya Kampala nwanne ya ka ya kpọọ ya kịta abụzi nwanne onye ọbụla kịta mana mgbe ahụ ụfọdụ na-ezonahụ m onye ọbụla hapụ a sị na ọgwụ egbuchuru oji eji chụ aja emesi onye epukwe na ome mmadụ enene mmadụ ihe ọbụla mmụọ onye na-eme iwe anya maka ị ga-eyi iwe kwara ihe kwado ihe na Chineke ga-ebunikwu ihe n'ụwa ndị daalụnụ mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba
anụ na nwaanyị kịta anụrụ nwaanyị jide ụmụ ịnọ amụchago m asị m Chineke anya m ụmụ ịnọ na onye mie nchini aka onye mie Chineke bịara mee ebe o si ma o miksiara ya ụmụ otu esi emiksi nkwụ o miksiara ya emiksi nwoke na-abụ na nwaanyị na-abụ anyị wee nye ya ekene eji omegwu nụta nwaanyị nwunye m nwere mgbe m maara ya ọmagwụ na na na-eti egwu ọmahụ na na-eti egwu ana m eti egwu mana ọmahụ na na-eti egwu adịghị that time ọ bụrụ na m nwere ego ana m ama na-ejikwa yet she's happy with me no ya ụfọdụ kịta bụ ndị na-asị ya n'oriwego ọ Chineke na-eme mmadụ riwe na ya nwatakwuru m ahụfụ ebe mgbe m niile bụkwa egwu mgbe m bụ egwu ụmụ m niile maka ya ntezi na be m bụ egwu onye be m na-agụkwu mgbe nji mara ebe mmakwu m na ọ na-agụ egwu ọ ka mụrụ ya maka nji mara ọ na-agụ egwu kwa nsị na ya nsogbu dị aka nkụ ndị si m n'aka pụọ mgbarụ ụkwa sochara ogo mmadụ 6 ọkwa ndị ka ga-apụkwa ndị ka ga-esikwa n'aka m pụọ ihe mere bụ na mma asịkere na ọzọ emere nsogbu late ahịa ka igbo niile ihe njesi n'ọhịa mmeji n'ọhịa ka mma asị n'ọhịa bụ nna mbụ na ntị weziri egwu mụ na ya mata wee gbazie m ụfọdụ ihe dịgasị n'egwu si m ekwekwana ka ụdị ihe dị otu ahụ gasị ụmụ ihe ọ gbagasị mụ mgbe were emelụ nna o were mmelụ nwa o wee mee m mkpọkọta ya Lagos ugboro ole ma one mụ na ya tigasi egwu ebe dị iche iche o wee olu ofu mbọsị anyị na-egwu ọsị mgbu ikpere na ala nsekpụrụ ana o wee gwa ụmụ nwasị ka ya gozie m ya sịkwa na abụ na-achọ ya fụrụ ya ya na-enye m ọfọ n'aka ya sị ka ya nye m ya na ndụ ndị mmadụ ṅụrịa kene ya akwa ya What
Puroblos Igwe Jenga. Ihe mere bụ na abịa na-eti ndị mmadụ na-asị mụ mebe ihe oyoyo mụ mebe vidiyo nsị ahụ n'ụgba nkịtị na vidiyo a na-aga emekwa n'ihe ka anyị tibegodo egwu ka egwu ndị mmadụ maba egwu mana nkịta anyị bịa anachighị azụ maka o were egwu ntị akpọ orompa etiri akpọrọ akara aka tinye asịrị wee sị ka mee ndị asịrị ahụ vidiyo na akara aka abịa m n'azụ ya tinye nke akpọrọ orompa gwa ndị be anyị ha gọwa mmanya orompa na ọkwanụ mmanya eji marụ ndị Igbo be ya bụ nke anyị megoro ọpụta n'ihe onyonyo ndụmọdụ na-enye onye ọbụla na-abata chọrọ iji egwu mere aka ọrụ ọ ga-eke ajị n'ume maka na afọ dị na ya rikwa nne ihe a na-agabiga nna ya erike ajọ okwu a na-agwakwu ndị egwu erika na ụdị mgba a na-agbakwu ha n'ụzọ dị iche iche erike na onye ọbụla ga-abata chọrọ iji egwu mere aka ọrụ ya ka ajị n'ume were obi ndidi okwuru obi umeanị ọ na-eme o were egwu Chineke bata ya wepụ anya na wepụ aka wepụdaizi gbarịa gbasara ekworo ọsọ na ntaji anya ọ na-eme Chineke na-akwụkwakwa ya bunie ya enu ka o si bunie ndị ọzọ ejego m Malaysia Chineke mere amara nna ha akwado ije South Africa this month November na ndị Igbo anyị nọ dị ya na-akpọ m na ọkwa ndị na-akpọkwa m na Holland ndị Angola na-akpọkwa m ya niile ebe a ga-agacha aga ihe ma ka emere ike mgbe m na-etinye gbasara egwu nna Enugu nna aga akwụkwọ ya na m agba bọọlụ na-agbata ya ọnụ m na-agbụ ya ọfụma na-agbasi ya ike ndị be anyị ka na-ajụkwa ma agba na bọọlụ ihe mere a lot of people mamas nọ na nna agba bọọlụ ụfọdụ ka m tiweziri egwu ogbugbe ha sị so na m mechara etiwezi egwu hapụzi ya bọọlụ bọsị kochi m fọ mụ ọ bịa Lagos afụ m na function ọ dị surprise ọsịsọ na m hapụzi bọọlụ na ya firikwe na m ga-anọ one of this country na-abụbụsị anọ ka Chineke si chọọ ya a lot of things. Mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba Igbo ekerekwe m unu eziego Igbodo ọnụ na mba na ọnụ n'ụzọ ije na ọnụ n'ụlọ ekene m unu asị m ụbọchị taa nwa ya pụtara anyị ihe ọma dị mma ihe ọbụla bụ ihe ya na-ekwe eme n'ụwa bụkwa ihe dị mma Chineke mekwa ya rukwa ya ka gaziele mana ihe ọbụla ya na-ekwe echebụkwa ihe ọ na-adịghị mma Chineke ka wecheka ihe ọma bikoro Igbo ijeziego Igbodo ekerekwe m unu asịkwa m unu etakwa ụkpa ya jakwa eze ekerekwe m unu ụbọchị chike mma demen
Ugwumba. Onye na-ya chukwu, onye na-ya oge nụ ya kano. Chukwu aka ọgọ, onye isi bụ n'ụgwọ nwanne.